na-amali ife totefu na mami ya na-agba ashana na mgbe afọ na ya mara ife bụ ashana mana ife ya na-afụ bụ na ụmụ nwoke na-apụ na-abata ịghọtago. Ụmụ nwoke afọ bụ ụfọdụ fabata mami ya sị anyị apụọ ka fanọsịa hapụta ha na-achụ ya. So ha chụgidie and then for one day na mami ya gwara ya ife ọ na-eme. For one day na mami ya kpọrọ ya dụọ onye ọdụ. O wee lụọ ka a nọ na class 4 wee tụrụ ime mkpuke wee mụọ nwa wee mụsịa nwa afọ. Mami ya wee sị na ebia nwelu right wee mepelu nwoke ụkwụ wee tụrụ ime mkpuke na ya ga-enwekwu right ị na-agba ashana wee zụọ ụmụ ya. Ihe a wee dị n'ili ya n'ute luo tata regardless ebe anya nọ n'ọka na-ewutie. For one day na ọgwanurie nwa m atụkwa n'ime, nwa m emepe n'ọkpa, nwa m enwene nke a. Ya wee sị na ya chọọ ka amala ife ndị mmadụ lụ. Ime mkpuke nụnwa ya tụrụ na ime ikwo ya tụrụ. Ọfọt ya ka ọfọt mami ya. Ka ọfọt ndị na-achọta mami ya ga-abụ fa na mami ya nọsịa fa bịa na-enye ya ego na-asị ya isi na-agbadie na-agwa ya so many things. Ya wee mepelu fa ụkwụ. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu this lady aka iji ma ife ọ ga-eme. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.